Senator, ọ bụrụ na ị gaa na hall niile na Akwaeze, ee, ọ nwere ọkwa street light pụrụ iche dị na the whole halls dị na Akwaeze. Each hall nwere abụọ, each hall nwere abụọ. Ọ senator bunyere ya ya Anambra State. The whole hall dị na Anambra State. Hall ọbụla nwere street lights na-achasị ike, original one, donated by Ojodigbo. Ojodigbo Akwaeze. Ojodigbo Akwaeze. Anyị na-asị ya nnọọ in our midst. Ee, na anyị ga-afụ Anabacha. Yes. Ọga tọpụrụ ọga. Ọgaranya m ibie. Anyị ga-abụracha m ibie. Welcome in our midst. Anyị na-asa all senator scholarship. Senator na-akwụrụ ndị mmadụ ụgwọ akwụkwọ. Ee, senator na-eji street light eme ọgọ. Ị gaa na the whole hall dị na Akwaeze. E nwere mighty street lights. All senator donate anyị ya. The whole hall dị na Akwaeze. The street lights. And Ashake. Onye na-arụ ọrụ a, gaa azụ. Akụrụ na gaa azụ, ka anyị ka na-arụ gị ọrụ, ọ na. Okay. Us, the senator representing Anambra Central, are in our midst. Ojiri Igbo ndị Akwaeze, Ọhamadike ndị Igbo, Ọhamadike Nigeria, Ọhamadike ụwa niile, Ọhamadike Global. Ozi scholarship eme ọgọ. Ihe ọma na-eme Anambra State karịrị akarị. Ee, o nwere na-akwụrụ ụgwọ akwụkwọ, o nwere na-akwụrụ ụgwọ ụlọ ọgwụ, o nwere ndị sendịrị obodo oyibo, o nwere ndị ọ na-eme ọgọ dị iche iche. Ee, ị gaa na the whole town, e nwere street lights na-achasị ike. Ee, o donatere to the whole towns. Ọhamadike ndị Igbo, anyị sị gị nnọọ in our midst. Ọ ga-adịrị gị na mma. Ee, Senator Sir Victor Ume, onye nọ lirite in our midst. Na wee na-asị ya nnọọ. Senator representing Anambra Central at the Red Chambers at the Senate House. I see you are very welcome in our midst. Ọ ga-adịrị gị na mma. Yes. Ezigbo mmadụ adịrọ fecha fecha. Ee, bụ senator abụrụ na-echọ. Ọ chọrọ mma. Anyị na-asị fajisi ike. Oke ka jikwa anyị. Ojeligbo Anambra. Ọkọrọ ka o si mee. Ọrụ. Anyị kọrọ gị. Ọ dịrọ fecha fecha. Ee, ka anyị na-asị ọhamadike anyị na-agwa n'ihu. Ee, ndị ufe daalụ nụ. Ndị nwe ọzọ. You are looking sweet. You are looking elegant. You are looking gallant. Igbo. Ojiri Igbo Akwaeze. Mba, nwoke ọbụla chere m ọnụ, nwoke ọbụla chekarịsịa mba niile. My doctor, doctor, lọọlọ igwe, Senator Victor Ube. Reverend, Igwe Chris Nnebuna, Ịga of Ebenebe, Igwe Ebenebe ji wele ebube, anyị na-asị ya nnọọ. Ee, the Ịga of Ebenebe, anyị sị gị nnọọ, ọ ga-adịrị gị na mma. Afọ. Ee, Ide Ofesi, tụọ ga-eme. Biko, social announcement. Biko, social announcement. Ndị egwu niile mere invite ebe officially. Biko, bịa weta afọ unu. Ka anyị nje ego unu ga-esi wee perform. Maka na obere oge, ndị egwu niile akwado ebe a. Igbo! Onye Igbo! Onye Igbo! Ha! Ọ bụ onye. Nwayọ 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 nwayọ. Nwayọ nwayọ. Ebe senator. Lọ́lọ́ ọmọdé lọ́lọ́ iye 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 agọzi nta. Lọ́lọ́ ọmọdé iye agọzi nta. Senator Sir Victor Umeh. Ọmọdé Igbo. Owó sórí Igbo náà fèsì. Ọmọdé àgọ́jà. Ọmọdé tẹ̀lé ọmọdé tẹ̀lé náà egwu. Náà ọmọdé náà egwu. Náà egwu senator náà egwu. Onye ọbụla agba egwu ogene senator n'okwu. Onye ọbụla agba egwu ogene ọmọdé ka n'okwu. Náà ọmọdé náà egwu. Lọ́lọ́. Lọ́lọ́ ọmọdé. A sị na ihe agọzi ndị nta. Nínú àwọn oníkẹ́ nínú ife afẹ́sẹ̀ nínú ife afẹ́sẹ̀ ní akwụkwọ eziokwu, ndị nwoke esi eme egwu, ndị egwu dị n'okwu, ndị nwoke esi agba egwu. Yes, ọhamadike ndị Igbo, ejere Igbo ikwele obi ekwele. You're welcome, sir. Ọhamadike ndị Igbo, ọhamadike ndị Igbo, ọ na-eke ego, ọ na-eke ego, ọ na-agba egwu, ọ na-eke ego, ọ na-eme egwu, ọ na-eme ego. Ọhamadike na-eme egwu, ọ na-eme ego. Lee ọhamadike na-enye egwu, na-enye ọhamadike na-enye egwu, na-enye ife afesi na-enye egwu, na-enye ọkụ egwu, na-enye egwu. Ndị egwu dị n'okwu, ndị nwoke esi eme egwu. Ọ bụ ogwe ya ekwe, ogwe ya ekwe. Ọchịgharịa, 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 ọchịgharịa ya taa. Ọkọrọ gosiri ọsịba nchu mmadụ ada, ọsịba n'ozuo na mmadụ ada.